Ụmụnne m, asị onye hụrụ ụzọ ọma ya eji nwanne ya. Biko nụ bịanụ ka ọ nọ hụ ihe ndị eji agwọ ururu ọrịa ndị nje ha na-ebute site na mmekọrịta nwoke na nwaanyị. Yes, ngwalee n'anya, ka awụ lime. Weta lime, 4 pieces of lime. Ka awụ ginger. Ekpechasịkwala ginger ahụ. Were sponge ị na-eji asa efere na kichin were saa azụ ya, sachasịa ahụ ya ka ọma. Gị saa ya ka ọma, gị weta agbailu, bitter kola. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 10 seeds. Gị weta saa ya mmiri ka ọma. Ekpechasịkwala ya. Gị weta galik. Galik a ị ga-ekpechasị azụ ya, kpepụcha mkpekiri ya. Gị kpechicha mkpekiri ya. Naanị ihe nidere wụ the main seed nọ inside. Gị weta your garlic, good quantity of garlic. Ga-echekọta ha ọnụ, sachasịa ha, kpechasịa azụ ya ka ọma. Lekwenụ ya, kpee ya, kpechasịa azụ ya, sọọsọ ihe ya n'ime ka a chọrọ. Only 4 items. Yes, gị weta mmiri, 1 liter of clean water, mmiri a na-aṅụ aṅụ. Gị gbanye na bottle Ragolis or bottle water of your choice, just 1 liter clean water. Gị weta ya, lekwe ya, gị measure ya, just 1 liter. Ịchọkwa ịgbaju ya, no problem, mana 1 liter dị okay. Gị weta all these 4 items. Gị bido pieces where ha slice one ha into pieces. Ka awụ bitter kola, agbailu, aki ilu. Igbuge ha, gbuo ha, gburisecha ha. Nke lewo lime, epe nkịrị. Nke lewo lime, nke ndị Igbo na-akpọ epe nkịrị. Gị gbubie ya into 2, paasịa mmiri ya. Enweghị eji mmiri ya eme ebe a. Mmiri ya esoghị na ihe ndị enidiri ebe a. Naanị ihe enidiri wu mkpo ya, mkpokiri azụ ya, sọọsọ ka enidiri. So ha niile ị ga-apashicha lime ahụ niile, ịpashicha mmiri ya. Ka ị wetara igbuwa ya into 2, paasịa mmiri ya. Ịpashicha mmiri ya, ya afọ mkpokiri azụ ya dịka ịhụga ya ebe a. Gị bido gbuwekwa ya, gbukasịwakwa ya otu isi gbukasịa agbailu. Ị mara na otu isi pieces agbailu gị shikwa otu ahụ gbukasịa. Gị na-egbu ha, ihe eji egbu ya like this ka o nwee ike baa n'ọnụ rọba ebe ị ga-emecha wijuo ha niile. Ka ha nwee ike banye n'ọnụ rọba. Ọ ihe kpatara na eji egbukasịga ya ururu otu a. Egbuole bitter kola, gbuo ndị nke ọzọ, ọ ka o nwee ike banye n'ọnụ rọba. Good. Gị bido gbukasịcha lime, nke a na-awụ ginger. Gị bido gbuwekwe ginger otu ishiri gbuo aki ilu, otu ishiri gbuo mkpo lime. Gị shi otu ahụ gbuwekwe ginger. Ị ga-egbukasịcha ginger nga ọ ga-ekwe banye n'ọnụ rọba dịka m kwuru na mbụ. Ọ dị very very important. Igbuka ha, gbucha ha. Ka awụ 3 items ready. The next one, garlic. Gị werekwe garlic, mana nke garlic ị gaghị etige mkpokiri ya dịka m kwuru na mbụ. Ihe ị ga-ewere wụ ime ya, ekpechicha mkpokiri ya. Nke ahụ na-anọ n'ime ya, ọ ya ka ị ga-ewere. Gị gbuwekwe ya otu ishiri gbuo ndị nke ọzọ. Ị ga-egbu ha, ya enwe ike zuo oke. Lekwe ha ebe a, 4 items: lime, bitter kola, ginger and garlic, well sliced. Gị bido tijuo ha n'ime rọba na ebe a ka ị ga-awejuo ha. Ebe ahụ ị nwere 1 liter of water. Ebe ahụ ị were 1 liter of water, mmiri ọṅụṅụ, mmiri dị clean water. Gị bido tiwe ha. Ọ bụrụ na itigecha ya ebe a, gị baa ya, gị kwuchie ya, shake ya, denwe ya, bawa ya for 3 good days, 72 hours. After 72 hours, gị bido ṅụwa ya. Ị ga-aṅụ 1 teaspoon in the morning, 1 teaspoon in the afternoon, 1 teaspoon at night. Ọ na ịṅụcha ya after 2 weeks, gị check onwe. Ọ na the symptom reduce, mana reduce chaghị otu ị chọrọ, ọ na reduce bekwe. Gị laghachi back to taking it 2 spoons in the morning, 2 spoons in the afternoon, and 2 spoons at night. By the special grace of God, ị ga-ahụ ihe dị iche. Many people emene ihe ha nwere good results, and they are testifying already that this thing is the best home remedy for STDs. Or the very very important.
Onye nụ, ya kọtara ibe n'ihi na ọ dị mkpa. Udo dịrị ọnụ o.